Mmanwụ jere Lagos, jekwuo na Abuja, jee gaa na Emeka Nigeria. Bụbabụ ji eje mba ewu ebe ọ bụ igwe enu. Nne mụrụ otu nwa kparakwe. Oge ọ na-adụ oge nkụta ya so nta ya so mgba atabakwo ya so mgba atabakwo. Nne mụrụ otu nwa na-atụ anya nwa duru ya abụbakwo. Ndị be anyị anụtara ịnụ ụmụada kara ndo na-eju na-ekpegbu. Bịa dusọmọ dusọmọ jẹ́ kọ̀mọ́ n'egwu. Ikpere na-abọ ka nwa ji agụ mmiri ara wetakwanụ ka arụsị ala n'aka na-abọ ka eji abịa ya. Arụsị na-eme mma ọgụ aka na-akụrị gbamgbam nke a na-emere mma mmiri agbapụ n'onye anya ọgwụ eji ogwu. Eze nwaanyị m, eze nwaanyị m, chakwanụ n'ụzọ repụrenụ ụgbọ na-abụ wetu ego mmanwụ metere ihe eji nzọwa nọ. Akwụkwọ akwụkwọ. Mmanwụ metere ihe eji nzọwa nọ grasị ndị.